preaching. Ekele m onye ukwu kele onye nta. Abụ m Chizzy Ani. Na izuụka na-abụ gara aga anyị wetala unu mmemme pụrụ iche nke anyị mesịrị imirikiti wee sị na ebe anyị gbadebere okwu a ka anyị tụkwa ya ọnụ. Ya bụ na anyị ga-agbapụ ọsọ ozugbo maka na ọzọ mmadụ abụchiwa aga aka ji ọfọ aja na amaokwe n'ụdị n'obodo Enugu ọ wuchiela ịbịa tinyekwa ọnụ n'ihe gbasara nsọ ala, nsọ obodo na ihe butere ihe mere ndị ụfọdụ na-abụ anọ onye kwesịrị ịnọte aka dị ntị ndụ aka ọ daa ma ọ bụ ihe a na-esiri ya ike anyị na-enebe asị na ọ bụ nsọ ala o butere na ọ bụ nsọ ala o mere. Nketa anyị ga na-agbado ya aka ka nsọ ala ji metụtagasịa ezinụlọ, nsọ ala metụtara ezinụlọ, ihe na-eme na ụfọdụ na-abụ eme ihe ada agara ha, dịka ọ na-abụ ụfọdụ nupụrụ nne na ha isi awọm dị na ya, ndị nara ndị mmadụ ana n'ike, mmadụ ịmụ nwa nwoke enwe nke a na-akpọrọ ime ọkwa na ihe ndị ọzọ. Mana ụmụ nsọ a niile na ka ọ ga-esi wee dị ka ọzọ mmadụ abụchi nwa ga-aga Ojiọfọ eze mmụọ na amaokwe ya bụ aka ji ọfọ aja na amaoke ọ ga-akọtụrụ anyị ụmụ ihe bugasị nsọ dị iche iche n'ala Igbo. Cheta na abụ m Chizzy Ani. Ọzọ anyị ekele gị ọzọ ka anyị gbapụ ọsọ nsọ ala n'ala Igbo ka anyị na-ekwu maka ya, ka ịrụtagasịrị anyị aka ihe bugasị nsọ ole na ole maka na oge adịcha ka ekwube ya. Mana nke taa kedu nke bugasị nsọ n'ala Igbo, ihe bụ nsọ? Maazị Chizzy Ani, udo dịrị gị. Ekene gị kene ngalaba Solid FM ndị wepụtara ohere a ifu na a na-akwalite omenala Igbo na omenala bịara abịa ama nchukwu omenala dubadị onye ekenekwa na nna mba amaokwu ezi nasa onye ekene ndị ọha na omenala na ụmụ agbala ndị eze nwanyị onye asị udo dịrị onye ọbụla ise asị na ọwa aka wo mba ahala anya ọ bụ ka ọ dị. anyị gụwa ihe bụ nsọ ala ọ karịrị akarị. Ịbịa n'akwụkwọ nsọ edere nke ya ede iwu 10, mana anyị gụwa nke dị na omenala na ofufe nke Igbo ọ karịrị 10. Mana anyị ga-emetụ ndị bụ isi ọkachasị ka o si metụta ezinụlọ na mmadụ na mmadụ. Yes, maka na ọwụlụ nke bụ isi akwụrụkwawa okwu. Dịka obodo si wee kwuru n'ụbọchị taa, nsọ ala bụ nwanne imekọ, nwanne na nwanne ime gịnị imekọrịta mmekọ na nwoke na gịnị nwaanyị nke a na-akpọ ịkwa iko. Ya bụ ụmụnne na-abụ nne na nna ji. Ọ bụrụ sọ ụmụnne na-abụ nne na nna ji, ịbịa n'obodo nwere ndị a na-adịghị asị gị na ha bụ ụmụnna na ha ada anụ onwe ha na ha bụ nwanne. Ogolo obodo a ga-asị gị dịka nchikwuo n'izu ụka abụọ gara aga na ịbịa be nna m amaokwe na a ga-asị gị na amaokwe na Nsude na Eke bụ nwanne na anya ada anụ gịnị onwe anyị. Onye ọbụla bụ onye amaokwe bi na ije nụ onye Nsude ma onye Nsude binie nụ amaokwe ma ọ Eke binie nụọ Nsude ma ọ amaokwe nsọ ala ka ọwụ ma ọ Eke binie nụọ Udi ma ọ abịa nsọ ala ka ọwụ. Nsude binie nụọ Udi ma abịa ma abịa ebinie nụọ Eke ma ọwụ Nsude ma Udi ebinie nụọ Eke ma ọwụ Nsude nsọ ala. Ihe anyị bụbu ndị ụmụ gịnị ochie o nwere ya na-akpọ ochie anụ ugwu, ya bụ nna mụtara unu. Yes, ochie anụ ugwu ahụ bụ ndị gboo ma otu o si wee anyị shọt anyị chabụ ofu mgbori afọ ewee gbaa ndụ ahụ na ya ma gịnị afọ ọbara onwe anyị na ọbara nwanne na-eshi ishi. So nke ahụ bụ nsọ ala. Ịbịakwa n'obodo ụmụnna nwanne na nwanne amụrụ n'ezinụlọ imekọ ma nwanne
abụ ofu nna mụrụ like nwoke nụrụ like ọtụtụ nwaanyị ma ọ nụrụ nwaanyị abụọ ma atọ nwaanyị nke amụta nwaanyị nke ọzọ amụta nwa ya nwanne nwa nwoke nke nwaanyị nke a na nwa nwaanyị nke a na-eme gịnị a na-emekọ nsọ ana ka ọnwụ then nna ọtụtụ ihe na-eme n'ụbọchị taa bụ alụ na-ebibi obodo na-eweta nsọ ana eme ofu anyị akpawa gọọmenti ma anyị ji aka ya emete nke ihe na-ejide anyị nna ga-eneche nwa ya anya megịnị dina ya ọnwụ nsọ ala ma ọ bụ nwoke nụtara nwaanyị ọ bụrụ na nwaanyị ahụ mụrụ nwa na be nne ya okule wee bịa dị ikwete na ọ ga-abụ nwa gị ije mee ihe a na-eme n'isi nwaanyị dịka omenala Igbo si wee dị nwoke ọbụla mere ihe n'isi nwaanyị bụ ya wee nwa nwaanyị megịnị mmụtara wee bịa na ebe ya ị nabata nwa ahụ n'ọnwa gị ka ọ bụ emechie isi n'ụtụtụ abụghị megịnị ịdị na-ewu ya nsọ ala ka o mee gịnị ka ọ bụ ihe a bụ ihe na-ebibi gịnị obodo bikọs ịbụ ihe ịbụbụ omelu nne na nwa ọ na-asọ oyi ọ dị mma ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwure ewere wee na-abịa anyị ga-agbado ụkwụ na nsọ a na jikọrọ ọmụmụ ịmụ nwa nakwa mmekọ ezinụlọ nsọ a na jikọrọ ya ọ bịa ka ọzọ mmadụ abụchi na-akọwara anyị mana ọzọ mmadụ abụchi bụ dịka anyị na-esi akọwala ụnụ bụ ya ji ọfọ aja na amaokwe aja na amaokwe bụ ana ebe ndị mmadụ na-esi obodo dị iche iche na-eji edozi ikpe ọ bụ ebe a ka ha na-efechi ha na amaokwe n'udo onye na-akọwara anyị ụmụ ihe a niile bụ onye ji ọfọ ya onye a na-asị na onye a bụ onye na-agọ aja na ụfọdụ na-abụ a na-emegbu ha ụfọdụ ka ọ na-abụ ihe siele ha ike ịma na ọ na-abụ ụkwụ jee mgbada ụkwụ jee agụ mgbada abịa ya ụgwọ ụfọdụ ihe siketa ike efu ka ndị mmadụ bịa nabara ha ihe a n'ike ndị ma aja anị a na-ama okwu na-agbaje ebe a jee ka abịa zọpụta ha maọbụ dị ha ntụziaka ka a ga-eji weta ife ha ndị a na-arị ihe a n'ụzọ aghụghọ na-eje n'aja a na-ama okwu na eke amaokwe eke aja na amaokwe ebe a anyị ejego fụ ka mmadụ si obodo dị iche iche na-abụghị dị Enugu na-abụghị ya n'Igbo wee na-abịa edozi ikpe ebe ahụ maka na ụfọdụ ewe na-ego iji ikpe ụfọdụ maka ndị chọrọ na amechi ihe a chọọ ajụjụ ịjụ ọzọ mmadụ abụcha ajụjụ gbasara ihe niile a na-ekwu akara ekwentị ya nke ọ nọkwana ma na WhatsApp bụ 08068461936 08068461936 maọbụ 091391031 na-asị na abụgodo ihe ahụ na enweghị ihe na-eme na ndị nsọ ahụ adịghị ewugasị mana achọrọ m tata ka anyị gbado ụkwụ na awọm dịgasị na ụmụ alụ a maka na ya afụgo ụfọdụ bụ ndụ a sị na ha merie ihe ezinụlọ ha na-asọ nsọ dịka ihe anyị rụtagarasara aka n'obodo na ezinụlọ ga-apụta na ụmụnna ga-apụta wee sị afụ ụmụnne ha sị na ha agaghị eme onwe ha ụdị ihe dị otu a ma onwe ha na ha agaghị anụkọ onwe ha ụfọdụ megide asị na oge a bụ nke oge gboo nna ụfọdụ na-abụ maọbụ nwoke ụfọdụ wee ego ọnụta nwaanyị ọ bụrụ na nwaanyị ahụ kwụ nwa bịa ọ bụrụ na o ji ego sị na ego dị ọkpọrọ nwata ana m akwa iko na-eme alụ dị iche iche gịnị bụ awọm dịgasị n'ụmụ ihe a na mmadụ kpọrọ nwunye mmadụ na mmadụ kpọrọ nwa nwunye ya mụrụ n'afọ na mmadụ kpọrọ maọbụ jee di na nne maka na anyị na-anụ akụkọ dị iche iche maọbụ nwatali na nne na-emekọ maọbụ nwaanyị na nwaanyị imekọ n'ezinụlọ biko gịnị bụ awọm dịgasị ụmụ ihe a Maazị Chizzy mana ọ ga-adị m mma ka ihe m obere ohere ka o were aghọm dị n'ime ya mana o were nsọ ana na-ebibi obodo na-emebi ihe dị nnukwu n'ezinụlọ n'ụbọchị taa chọrọ ikwu ọzọ bụ nwoke
nwaanyị ime gịnị imekọ. Ọzọkwa bụ nsọ ana na-emebi ọtụtụ ihe n'obodo bụ obodo bịa ekwekọrịta na a ga-eme gịnị na ihe aba na nwa ogbenye na a ga-eme gịnị na a ga-anara ya n'aka ike maka na eme gịnị n'aka ya. Ụfọdụ bụ na nna anwụọna maọbụ na di ya nwụọra maọbụ na nna anwụọna na a ga-emewu ya na onweghị ego ije n'ụlọ ikpe agbakọ aka ọnụ mee gịnị narịa ya. Nsọ ana ka ọ bụ nsọ ana ọzọ bụkwa ịchịkọ izu wee jeme gịnị gbuo mmadụ maka na ịkwafu ọbara mmadụ. Nsọ ala ọzọ na-emebi ihe na ọtụtụ ezinụlọ na-eweta naghachi azụ bụ ịbịa n'ọtụtụ ezinụlọ o nwere nke a na-atị na agbara izule nwa ada ma ọ na-agbara izule mmadụ. Ọnwụ nsọ ana ka ọ na-eweta naghachi azụ na ọnwụ ike na anụghị di anụgodo anụ eme gịnị anata ife ezinụlọ ụmụ agbọghọ amacha mma owo nke ga-eme gịnị owolo onye ga-ajụ ha ya gbasara agbasa ka ha na-ele nsọ ana ka ọ bụ. Anọda nsọ ana bụ ejekwa obodo ọzọ bụ ndị na-eje n'obodo ọzọ ewee kpọọ ya dike kpọọ ya dị mba jee obodo ọzọ jeme gịnị jee bute mmadụ bịa n'obodo ewere eme gịnị egbuo onye ahụ were eme gịnị chụọ aja. Nsọ ana ka ọ bụ. Ọbara onye ahụ na-emetụ n'ala malụ na ọnwụ mmụọ nke ndụ Chineke ka ọnwụ. Ndị oyibo si that blood is thicker than water. N'udo ọbụla ihe Chineke si anyị wee chụwa aja bụ gịnị so otu ihe Chineke si anyị wee chụwa aja bụ gịnị ọbara anụmanụ. So nsọ ana karịa onye ka anyị jisi ka anyị gbado ụkwụ na ihe gbasara ezinụlọ maka na anyị gara egbu ya na nge maka na dịka anyị sikwuo ndị mmadụ si esite ebe ya ọnụ mana dịka o si dị oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị mana achọrọ m ka ịrụtagasị aka n'ihe gbasara ụmụ akwụkwọ maka na anyị fụna ụfọdụ megide ebe a na ezinụlọ anyị ịfụ na ụfọdụ ada akasị nka ụfọdụ ejegidego kpatasịa akụ akwa ahụ wee baa ya isi ọpụta na nwaanyị ọbụla ọfọ ọdịna nwaanyị ọbụla ọfọ ọdịna emechazie ọnwụ n'ike akụ niile ahụ wee na ọ na-ebute ụdị imebi nsọ a na mmadụ ije dị na nwaanyị onye ọzọ na ịdị na nwaanyị nwunye ya kpọ bịa na be ya dịka di ya ọ na-abụghị ya mụrụ mana nwa nwunye ya mụtara. Nsọ ana ka ọ bụ. Kedu awọm ụmụ agbọghọ dịgasị na ya? Maazị Chizzy awọm dị na ya karịrị akarị. Nke ka nke bụ mmadụ ịdị na-ekwuhie mmadụ ibe ya ịma na onye abụ nwunye mmadụ gị na ya na-emekọ. Ọwụ nsọ ana ka ọ bụ. Nsọ ana dị na ya karịrị nọmba 1 ofu bụ na ọ na-eweta mmadụ enwe ogologo ndụ. Ofu nsọ ana dị na ya ọ na-eweta mmadụ enwe gịnị ogologo ndụ. Akwụkwọ nsọ na onwe ya sị na aka ọbụla mmadụ kpara na atụ na aghụghọ ga-anakwa n'ihi na atụ na aghụghọ otu aka ahụ. Ọtụtụ na-eme ihe dị otu a ma nwoke a na-edina nwoke ibie nwa ya na-edina nwa gị ibie ụfọdụ na-eme ya lụọ n'ụzọ ha si akpa gịnị akụ. Achọrọ m ime ka ị mara ọghọm dị na ya bụ na akụ ahụ ịkpara bụ naanị nwa nkenke oge ka ị ga-eme gịnị ka ị ga-enwe aṅụrị maka akụ ahụ. Akụ ahụ ga-emechikwa eme gịnị daa. Okwu akwụkwọ nsọ chịkwa na a ga-emebe gị ọ bụrụ mkpọmkpọ ebe. Ịma ihe bụ mkpọmkpọ ebe? Mkpọmkpọ ebe bụ na ata ga-epu na ezinụlọ ahụ. Ezinụlọ ahụ ga-abịa ebe a ga-ekpochepụ. Ndị be anyị na-echi omehokwe n'izu omee n'ọnwa mana ezinụlọ ahụ for the fact na ị na-eme gịnị ihe obi karị gị na nwoke ibe ga na-emekọ maka na ụzọ iche achụ ego ma ọ gị na nwaanyị ibe ga na-emekọ n'ụzọ iche achụ ego ị ga-emechebulu onye ntaramahụhụ ma gịnị ọ bụrụ na ịbụ nwoke ogoro ezinụlọ ọ ga-emechi ọ bụrụ gịnị mkpọmkpọ ebe ụmụ ahụhụ gị ka ị na-eme gịnị ka ị na-ebutere abụmọnụ
abụmọnụ a na-eluwe ụmụ ndị na-amaghị gịnị mgbe emetere ihe. Anọdụ abụmọnụ dị na ya bụ na mmadụ dị ụtọ ahụ na-anya ọnya lee ule gbaa ikpiri tupu ọ nwụọ. Ọ ga-ahụ ahụhụ, ọ ga-ata ahụhụ ọnwụ, ọ ga-ata ahụhụ nyanya tupu o mee gịnị ọ nwụọ. Abụmọnụ a ihe dị na ya buru ibu. Ọ ga-eme gị ịkpachagodo akụ n'ụwa a, ụmụaka gị tonite, akụ ahụ niile eme gịnị elipịa. Nsọ ka anyị na-ekwu maka ya. Nsọ ihe isi ike abịakwasị ụmụ gị ọkpụtụrụ ọkpụ. Abụghị ụmụ onye metara, abụghị ụmụ nke anya kagbuo ya. Mana onye metere ihe dị ụta, abụmọnụ ahụ ga-abịakwasị ụmụ ya ọkpụtụrụ ọkpụ. Akwụkwọ nsọ si nọ iji njọ nke ndị bụ nna leta ụmụ ha, leta ụmụ ha nke atọ nke anọ nke ndị na-akpọ masị. So abụmọnụ ahụ ga-abịakwasị ụmụ wee na-ama atụ onye nna ya kpatara ego, nna ya mere, mana ime ọ na o nwere ihe alụ bụ nsọ ana nna ya akpatara ego ma gịnị mere. Ọtụtụ bụ ego na-edufe ha. Ọ bụ ya mere ịfụ ebe ụfọdụ ije n'ebe a na-anwụ mmanya, na-afụ ndị ụfọdụ a na-efega na-eme oringo, ọ nagide ọ na-arịọ mmanya. Ịpụta ebe ahụ asị gị na onye a na mara na nna onye a n'ọkpara ezigbo ego. Yes, o nwere ihe alụ dị iche iche nna ya mee. Na ịga na o gburu mmadụ, ọ kwafuru ọbara, ma ọ na ọ na-arụ mmadụ nwunye ya, ma ọ bụ na o dinere nwanne ya, ma na o mere ihe ọjọọ dị iche iche, bụ abụmọnụ. Abụmọnụ ahụ ka nwa ya ahụ na-adagharị n'ahụ mmanya dasa na gọta, ọwụcha ọdachi ụzọ. Abụmọnụ ahụ bụ ihe bịakwasịrị ya. Asị na eburu ego bụ ihe ya ọgbarie otu abụghị ezi. Abụmọnụ a ga-emeche ịbata na ngwuru onye ahụ, asị gị ma nna m ụlọ onye a mgbe ọ nọ n'ụlọ nke a na-efu ahịhịa na-adakachi na ikuku na-eburu ọnụ ya, mgbe ọ nọ na ọ bụ nke a bụrụ nke ọzọ bụrụ nke ọzọ. Ọ wụ ebe obi echere aka, ọ wụ ime mmetọ na mbitọ njọ na abụmọnụ na ihe lụrụ alụ. Ọ na-eshi isi ọjọọ. Ọ dị mma. Onye na-anụ ka o si ada, ọ bụ anyị na ọzọ mmadụ abụchi oke mmadụ ka anyị na ya na-akparị ụbụbọ. Gee ntị, anyị jekwanụ wee fụ na ndị mmadụ na-esi ebe dị iche iche eje na-eke aja anyị amaokwu. Ewe ndị na-abịa ha akọ akụkọ na ha nyere mmadụ, tụrụ mmadụ ahịa, o buru ego rie, wee si gịnị ka ya ga-eme. Ụfọdụ bụ ndị ha na ndị mmadụ na-abụ ha mekọọ, ori ego onye ya na ya mekọrọ debe ahụ na-ewere ihe a ga-eme ya. Ndị mmadụ na-agbaje na eke aja na amaokwe, ebe ọzọ mmadụ abụchiwa aga bụ eze mmụọ ebe ahụ eji ekpere ha ikpe. Ndị a na-anata nke ha anata, ndị ga-abịakwa kwụọ nke ha kwụọ, onye na-anaghị akwụ ụgwọ ata n'afọ dịka nsọ ala si dị. Ọ bụ ebe a bụ ndị na-enweghị ndị na-agbatara ha na-eje. Ọ bụ ọzọ mmadụ abụchiwa aga bụ eze mmụọ na eke aja na amaokwe nke dị n'Udi n'ime obodo Enugu. Akara ekwentị eji enweta ya bụ 08068461936 08068461936. Unu nwekwara ike iwe ya na 09139103138 09139103138. Ọ nọ na WhatsApp. Ihe a ji na-eme ihe a bụ ka unu mara, ị na-ajụ ajụjụ na ọ na-abụ achọba ijije ahịa kpọrọ ma ọ bụ nke okpotokpo. Ọ ya ka ọzọ ji nọrọ, maka na ọzọ bụ onye ma ihe gbasara nsọ na-edebe ya. Onye ọbụla na-edebe nsọ dị ọcha ka a na-ewere ịgọ mmụọ obodo wee ye ya. Ka o ji akọwara anyị nsọ dị iche iche na ihe afụgokwa na bụ awọm na-eme ndị mmadụ, na-etisa ezinụlọ, na-eme ndị mmadụ ememe, na-eme ndị ụfọdụ a na-anwụ n'ike. Ụfọdụ imirikiti bụ ife ha metara. Imirikiti ndị a niile na ihe na-esiri ike dịka unu si eme ya bụ ihe ha metara. Ihe
a ji ekpata nkwụ mba ọzọ chee na ọ ga-abịa eri ha nne o mebibiere ha ihe maka na ndị Igbo na-ekwu okwu esi na nkwụ dịbe mba na-eyeri mba nne ndị ji ekpatazi nkwụ mba ọzọ wee bịaba mebisie nsọ ala anyị si na enweghị ihe na-eme mana ihe na-eme ha ozugbo onye ka ọzọ na-akọwara anyị mana a ga-enye ohere maka na tata achọrọ m ka unu nwa jụtụ ya ajụjụ ewere onye ọ gbagojuru ya ọ na-akọwa ya akara ekwentị ị ga-eji wee jụọ ọzọ mmadụ mma bụcha eze mmụọ ọkwa oke dibịa akara ekwentị unu ga-eji wee kpọ ugbu a jụọ ajụ bụ 0909771 1009 09097711009 maka ndị na-asị na anyị na-akpọ ya ọsịsọ unu nwekwara ike ịkpọ na 09023111009 maọbụ na akpọ na 07050791009 unu kpọọ unu ebe okwu unu nkenke ka ndị ọzọ wee ike tinye ọnụ anyị na-ekwu maka nsọ ala na awọm dị na ya afọ gị na-ebe iche akpọ ọ dị mma ịkpọ anyị ibe ya nkenke wee tinye ọnụ n'okwu jụọ ajụjụ gị afọ gị na-ebe iche akpọ nwanne afọ gị ọbụkwanụ gịnị ya Chijioke gaa n'iru adị m ezigbo hapi maka ewere mgbe ụmụnne m eyebere mụ na ha ihe so ha lee ya ha mara ha nọ ogwu ebe ha lee ya rie ego n'ịgbatị m so emegidere m wee emegide m ka m mara ebe m nwere ike ije kpechie mana te taịm awọ m mechiwazi ikpechikwara ya otu ọbụla chukwu jikwe otu ọbụla o jikwere n'ọka mma ụda ahụ happy na nọmba eze mmụọ okoro ka ọ cheta ngwa daalụ cheta na ị nwere ike ije kiri eze mmụọ ọkiri ka anyị si eme ya na ije na Kpakpando TV ugbu a ije na Kpakpando TV je soro sọbskraịbụ na YouTube ebe a ka anyị nọ ugbu a maka ndị na-ekiri mba ụwa dum unu afọ eze mmụọ n'onwe ya fụkwa ka anyị si eme ya na Kpakpando TV nọ na YouTube afọ gị na-ebe iche akpọ gwa ya afa gị na-ebe iche akpọ kwụsie n'okwu ike ọ dị mma ka anyị were onye ọzọ afa gị na-ebe iche akpọ gwa ya afa gị na-ebe iche akpọ Chitom kwụsie okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu ngwa Chisom gaa n'iru ya gaziere gị o biko biko weghachitakwu okwu maka nrọ ahụ anyị ka na-ejizi ya maka nrọ ọ dị mma n'izuụka ọzọ n'ike Chukwu anyị ga-emekwu nke mana ihe anyị na-ekwu bụ nsọ ugbu a onye akwụ m ụgwọ isi onye ka m fụ mmadụ ka ndị isi nwaanyị ọ nwụchara ihe ụmụ onye ọzọ agaghị na ahụ ọ dị mma ọzọ ga-asa gị ọzọ na-egbughị oge nụrụ ihe okwu ọkwa ụgwọ isi nwaanyị onye ya na onye ahụ biri onye ọzọ bịazie dị na nwaanyị o nwere ihe ndị Igbo na-akpọ onye wolu nka gbuo arụsị ewolu nka gbuo ya iwekwela aghụghọ jee nwuo arụsị ewolu aghụghọ mee gịnị gbuo gị ya na onye ahụ nọ n'ọnwasị di na nwunye na-amụta ụmụazị onye ọzọ jee dị na ya isi na ọbụla uyi ya na ọbụla uye mmadụ ka idine maka na ọkwụ bụ ụgwọ isi ya ọ bụrụ na onweghị ego ọ ka enweghị ego ị na-anụ ọnụ mgbe a na-echeghị na ụgwọ nna dị n'ọnwa na-akwụ ya n'ụwa na kwụọ ya mgbe ụfọdụ o nwere ndị ọ bụ nne ha ụmụaka ha mụtara na ime gịnị na ịkpatakwa ego ha eje gba nkwụ nne ha dịrị ma nne ha jee n'ụlọ ụka mee gịnị chikọ ha gbaa mee ha bụ ma ụfọdụ achụrụ achụ ha eje kpọghachite nne ha so nwoke ọbụla jeruje di na nwaanyị ya na mmadụ bi azinụnye ha na-amụ nwa maka na ọkwụ bụ ụgwọ isi ya iri na-eru uye mmadụ ọwụ nsọ maka ọwụ hei unu anụgo ya afọ gị na-ebe iche akpọ daalụ ezi nwaanyị ndị ka imel Amara bụ ihe na-akpa esi m ọka Amara gaa n'iru ndị ajụjụ gị
biko onye ji ntutu isi na mbọ wee mee ọgwụ awele ọzọ na ka ọ dị mma n'agbanyeghị na ya isiokwu anyị abụrụ ịgwọ ọgwụ taa mana ka eze mmụọ tion daalụ. Nne a sị na ngwere makpụrụ amakpụ karịrị na maozi nke afọ na-arụ awere ka anyị si wee mara n'ọdịnala Igbo. Awere abụrụ ejiro ntutu isi mmadụ ma ọ bụ mbọ mmadụ were eme gịnị eme awere, mana nkụtụ na mba na-eyelu mba nne o dipendịrị ka onye si eme. Mana ihe m maara bụ na onye ji ntutu isi mmadụ na mbụ ya wee mee ọgwụ nwekwara ike ijikwa mmadụ wee mee gịnị ma ọgwụ maka na o nwere ike eleghị anya ọ bụrụ na ntutu alụwaghị ọrụ ọfụma mbọlụwa ọ chọwazi isi onye ahụ ọ ga-eji wee mee gịnị. Ọ dị mma n'agbanyeghị na eze mmụọ n'agbanyeghị na ọ bụghị isiokwu anyị mana m na-achọ ịgwa gị bụ na ọkataghị obi wolu ntutu gị na mbọ gị ihe dibịa ma ihe mmadụ ya wee meele ngwa ndị bịa si ya je weta ihe m chọrọ ịjụ gị onye ji eyi wee gbaa ya kedu anya ọnụ ọ ga-amata mana ọ bụkwa ndị bịa si ya je weta dibịa ahụ si gị jee weta ya yochie ya ọfụma ka ị mara ihe ọ chọrọ iji ntutu gị na mbọ gị were mee gịnị were mee. So ọka ahụ obi iwere ntutu Chineke kere dịka mmadụ wee ihe dibịa wee gwọ ọgwụ ọ bụ ajọ ihe ka ọ bụ nsọ ala dibịa ụbọchị ọzọ anyị ga-ekwu ya maka na ọkwa oke dibịa ka ị bụ ihe ọzọ anyị mara ihe eji agwa awere awere bụ ihe ụtọ ka ihe ọma na-eme ụbọchị anyị ga-atinye ha ọnụ ejighị ose agwọ nshi ode anya. Ọ dị mma ọzọ mmadụ abụchiwa aga eze mmụọ eke aja na ama okwe bụkwa oke dibịa ama ama n'ụdị mana ihe anyị na-ekwu bụ nsọ ala mana ihe okwutukwa dịtụkwa ka nsọ mmadụ ịnọkọta ojiri onwe ịma na oge a na-ana na mmadụ ji onwe ya agwọ ọgwụ afara gị na-ebe iche akpọ ekele enyi ndị ka ị mere ekele m eze Enugu kaka maka ọtụtụ ndị ụmụ nwaanyị ga-abụ ọnụ ozi ka ọ nweta chacha anyị ihe atụwe ihe na-eme maka nke kamera anyị gbọcha onye aje vidio mechie ihe o mere tupu ọ nwanyị ọzọ ugbo n'ime akpa anụ arụ akachasị nna gị ihe mere ya ahụ m ya ahụ mere be anyị ya bụ jisie ike ihe na-ekwubu eziokwu. Eleghị anya ndị ụka ndị asara isi na ndị ụka bịara abịa evugolu pikọp ma ọ bọọsụ bịa kụọ aka fee mmiri fee mmanụ for many years mana otu abụghị gịnị onwe ka ọ na-eje ma nke ọkụzụ ma onwe ebe ọ na-eje asa ha isi achọ nna ji nọ nka mana ngwa ngwa o jekwuru ndị otu bụ ndị na-awụ na mmụọ ọgụ achọ na onwe ya ebe ihe mere ebe nna ya ngwa mgbe ji ebe ndị otu mezie ya okwu abụba ekwabụdo nwa eze Enugu. Ọ dị ma eze mmụọ tupu ndị ọzọ atinye ọnụ biko ụfọdụ bụ ndị enenecha ụfọdụ ewe ebe a na-ekwu okwu ụfọdụ na-asị na ndị agbara ọfụ ugbu a na a ga-agwụta ndị na-echikwubeghị ime mmadụ tụtụ ime nwata nwa agbọghọ sị ya bịa ya chere ka ọ nụọ di ọ gaghị eche ka ọ nụọ di ya na nwoke ofu ogori emekọ na ihe ka mma bụ na ọ ga-eji wepụ nwa ichikwuo ime nwata bụ maọbụ nwata maọbụ onye nụrụ di maọbụ onye na-anụghị di kedu ọ bụ nsọ ala ọ bụrụ nsọ ala kedu awọm dị na ya. Ekwugo m n'izu ụka abụọ gara aga si na o nwere ihe ndị be anyị na-etu ugolo ọmụgwọ ahụ na-abụ na nwaanyị tụrụ ime mkpuke na be nne ya ọma nọ be nne ya mụ nwa a ga-edupie bụ ndị ya na ha bụ dị na mma mana ọ bụrụ ndị ebe ya na ha ga-anụkọwu ọ nọrọ ebe ahụ ntiri ọnọcha nsọ nwaanyị na-anọ na omegịnị ihe na-esi nwaanyị na ahụ apụcha ahụ ya ejikọ tupu omegịnị ọnata maka ugere ọmụga ahụ ihe o ji wee nọ nsọ nwaanyị mụrụ nwa o were etufuo na ana ma ọ nye ya na ana be nna ya nsọ ana ka onye okwu nwata nọkwa n'ụlọ akwụkwọ wee tụta ime maka egwu na ihere o jere ka je wepụ ya ama abịa akwụkwọ m n'ụzọ ụka abụọ gara aga si na ihe dị ụta ọ bụla ọgwụ ya elere n'izu ụka abụọ gara aga na ihe dị ụta emelụgo ọtụtụ ezinụlọ mme na aga m n'ihu adịghị mme na
even ndị nwoke ada aga n'iru maka na gịnị emetọgwo ana emego nsọ ana oge nkọrọ akụkọ n'izu ụka abụọ gara aga agara m akụkọ maka mgbe mmiri Chineke wee ji wee zuje Jona to Ninive mmiri ihe ji wee waipụ obodo a na-akpọ Sodom na Gomora ọ bụ ihe dị ụta nwoke na nwoke imekọ nwaanyị ịdụta ime mgbuke chụpụo ya ọ bụ ihe jọrọ njọ ka ọ bụ nsọ ana ọ bụ njọ ana jọgbula onwe ya owu onye eji atụnyere nwaanyị nọ na be nne ya enuwoji ịga n'ụlọ akwụkwọ ezipụrụ gị akwụkwọ itụrụ ime nọrọ ebe ahụ ọtụtụ na-atụrụ ime ha na nwoke achịa isi maọbụ sọ hawa eje mee ya otu ha si eme na ọhawa ma otu ha si eme mgbe ditin pụtawa ha ebe gị ayawa ahụ onye nke ahụ ewere ọsọ kpọọ nne ya na nna ya chi ya na ara adịrị ya ha sị ya gị natala ka a mara ihe na-eme ofuru ihe ahụ niile me gịnị nata nne na nna eche na ọwụ ordinary malaria na typhoid na-aya mmadụ n'anya ama mma na o were ihe na-akwa ewesị na ya kwa onwe ya n'azụ ama mma na nwa ahụ aghọrọ na otome gịnị racha na ọnwa abụmọnụ na nsọ ana ka nwa abụ wee megịnị wee bata ọbịa nọrụ na be ha na-eme gịnị na nzuzo na-ewepụ ihe o ji ewepụ ihe lụrụ arụ ahụ o mere na o were na-atụsa na be nne ya nne na be nne ya nsọ ana ka ọwụ mgbe gboo a na-abụ eme ihe dị taa o nwere ihe a na-akpọ egbo a ga-etie ntụọla o nwere ya na-akpọ ntụọla ntụfogo ochi ete ya ntụọla tupu wee na-egbolo emeche ihe otu ahụ eji eme gịnị kpọọ ndị nshi ndị a na-akpọ ndị nshi ndị na-akpọ alụ akpụọ ya alụ akpụcha ya alụ o jee ihe a na-akpọ isi ala jee gbuo ọkụkọ isi ala tupu ọ bụ na o meghị otu ahụ aja anọ obodo eme gịnị egbuo ya ma aja n'obodo mee ya ọdụndụ ọkụkọ ma ọ akpọwa akpọwa ele ọ ga-adọbe nna ya megịnị ka nka onye nwoke ga-ajụ ya ị na-ele ka ị gbasara agbasa nwoke tụkwa ntị ya aka wee chikwa ime otu ọ dị nwoke ka ọ dị na gịnị na nwaanyị abụmọnụ ka ọ mana ebe o shika njọ ebe nwaanyị bụ na nwaanyị ga-ebulu ọbara ahụ na be nna ya ọ dị mma cheta na ị nwere ike ije kiri anyị ma ọfụfụ eze mmụọ na Kpakpando TV nọ na YouTube ugbu a eze mmụọ tupu etinye ka echekwa ya nụ maka ndị chọrọ ịjụ gị ajụ karị ewe ndị ụfọdụ anyị na-anụ ha mara na nwaanyị a bụ nwunye mmadụ na ọ dị ime ha na-achụ nwaanyị onye ọzọ dị ime asị gị na nwaanyị na-asị ya na anyị dị masị ya gịnị ka nke a pụtara na ọ gbasara dị ya biko nwaanyị nwoke onye ọzọ na-akwụghị gị nwaanyị na-anụghị nwaanyị na-eji adị na nwaanyị dị ime kedu ụdị ewere alụ dị na ya ọ bụ nsọ o nwere ihe ọ ga-aba anụkwa ọdụkọchị etinye aka ntị ma alụ a niile na-eme ọkwa na ka anyị ji ekwu ya ihe a niile bụ alụ a mebiri obodo agbanyeghị gị na alụ karịrị nsọ ana karịrị nọ nke ewefụtekwere ahụ maka ya nwaanyị ọbụla nwoke ọbụla ji edi dị n'uhie mmadụ na ọ dị ime na ọ dịla ime alụ ka ọwụ ọ kabụrụ ya arụ n'oge ọ na-adịghị ime ọ kabụziri oge ọ dị ime alụ ka ọwụ ọ dịkwa ka nke na-eme n'ụbọchị taa nwoke asị na onye abụ enyi ya nwoke eyighị nwoke anwụọ nwunye eyighị nwoke yiri afọ uju eyighị nwoke ahụ ije na-etinye nwaanyị afọ uju mind you ọmalụ ahụ ịtọ gụwa onwe gị eme gịnị abụrụ onye nwụrụ onye ahụ mere ihe ahụ ọ bụrụ gị ya kagbu ya onye ahụ mere ihe ahụ ka anyị na-ekwu ya na onwe ya o nwere ike ọmalụ ahụ ịtọ isi a na-eme gịnị aja na-etigbuo ya nwunye ya eyikwu afe nsọ nke ya ka onye ọzọ bịakwa ome gịnị dị na nwunye ya na afe nsọ so nwoke ọbụla na-edina nwaanyị na oyiri afọ uju bikọs ọtụtụ ihe arụ na-eme and township na-ebute ihe arụ dị ụta ma ọ bụ omenala abịara abịa sị gị na na-ekpochapụgo ihe a niile na ofu ya ụgwụkwụrụ ọbara ya ji achụọra ya ọtụtụ sị na ha na-eyi afọ uju nwaanyị di ya nwụrụ ọsị na ya bụ onye ụka na ya na-eyi afọ uju mana anyị mere ka anyị mara ka akwụkwọ nsọ chịkọwala anyị na akwụkwọ nsọ na oge Lazarus nwụrụ na Mary na Martha kwesịrị uwe ilu uju wee na-eru uju ya bụ na ọ dịrị n'omenala na akwụkwọ nsọ ha kwesịrị uwe ilu uju wee na-eru uju nwanne ha nwoke bụ gịnị Lazarus mgbe Jizọs bịara ọchị ha kpụfu uwe ahụ so mana mmadụ nwụọ ha kpụpụ uwe ha bịa gochi ya ebe eyiri ha sị ha wee kpughe iru ha
wekwelu uwe ahụ kpukwesị na ahụ ha wee duru Jizọs jewe ebe yiri gịnị Lazarus. Then now mana ọtụtụ mmadụ ga-asị gị ihe a ga-edube mmadụ n'ihe ọjọọ wee na-abụ ụba ọnwụ ihe anyị na-emere ọnwụ ji baa ụba n'ụwa. Ha sị gị na ha ma nlu uju di ha na ha na-eje ụka na ha bụ ụka nka na ha bụ ụka nka iyi akwa uju abụrụ ihe ọjọọ mana mmadụ si na ti ya nwere ya ma lụrụ ya uju ọwa arụ ka o mee gịnị ihe arụ ka nsọ ana ka ọnwụ eneghị anya nwaanyị ahụ omalụ ahụ na-abụ oshiho n'ukwu oshi n'ụkwụ oshi n'isi oshi na BP otu abụọ ga na-eme ọma mmakwata ụtọ ụwa ntiri ome gịnị isi aba ya ara then otu ha si edubekwe mmadụ ndị ụmụ nwoke na ajọ ihe wee na-edupụ ụmụ nwoke n'ihe ọjọọ n'ịma n'ọya bụ ma onye nke ahụ na vileji n'iche di ya o wee ike nwoke ọ pụtara na township ama mma na nwaanyị nọ n'uju maka onye ha afụ uju ịma na agba asị na ada emezi ụdị ha na ọbara asachapụgo ya ma ọbara ya amaghị ka ọbara mma ha kọmpa ha then ojeje gịnị mmekọ wuti nwaanyị a mana tii ya izu tii ya aka ezu hụ abụmọnụ ahụ ga-adụkwasị nwaanyị ahụ okpukpe atọ okpukpe ili mana nwa bụ nwoke mmadụ na di nwaanyị a nwụrụ na ọ ka nọ n'uju gịnị a na-emekọ abụmọnụ ga-atụkwasịkwa ya okpukpe ili ọ bụrụ mwa 090 maka ndị chọrọ ka ha na ọzọ mmadụ abụchi kpa bụ na na-emegbu gị ọ bụ na a nara gị nwunye gị n'ike nara gị ihe gị n'ike ọ bụ na gị na mmadụ mekọrọ akwụ ọgụ ụgwọ ewe ebe a na-eje ekpe ikpe ahụ dịka ndị Igbo si ekpe ya na eke aja na ama okwe dị n'ude ọ bụ eze mmụọ eke aja ka anyị na ya na-akpa agbụgbọ ọzọ mmadụ abụchiwa aga aga akara ekwentị ya bụ 08068461936 na osi ebe a pụọ na iwe ya na 08068461936 maọbụ 09139103138 09139103138 osi ebe a pụọ na akpọbazie ya mana ugbu a mmadụ one na one ka anyị ga-anara ajụjụ na ọnụkpọ na 0909-771-009 maọbụ 090-231-11009 afa gị na-ebe isi akpọ ngwa gaa n'iru ị nwere afọ Igbo gị bụ gịnị Ikechukwu jụọ ajụjụ na nkenke ọ dị mma daalụ ọ sịrị onye kwuo ụgwọ isi mana ka anyị were a ga-achịkọta okwu ọnụ afa gị na-ebe isi akpọ ekele gị nwanne nne ka email ise ma gị kwa udo dịrị go ebe kwuo dike gaa n'iru dịka okwu mkpụ n'ọnụ taa gbasara maka mmadụ imerụ ala ajọka nọ na ndị chọọchị ndị asara isi pụta aja mebichi omenala anyị maka ihe omenala na-egote anyị bụ ka arụ kwụsị na ọ bụrụ na arụ kwụsị ọkwa bụrụ anyị na-emente n'ihe dị n'obodo anyị tata ụmụ ya anyị na-emegasị ọkara dị na-eme ndị ọzọ chọrọ ịrụta aka bụ mmadụ imerụ ala ije na nwunye mmadụ ịnara mmadụ ala n'ike imegide onye aka ya dị ọcha nọ imerụ ala ọ dịrọ mma anyị fụta okwu ebe ị ga-ekwu eziokwu ikwuo ya anyị si ka ntị daalụ afa gị na-ebe isi akpọ biko kwụsị okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu ya gaziere gị ndị afa gị na-ebe isi akpọ ọzọ chi na nwata gaa n'erube ajụjụ gị ma ọ bụ okwu gị nkenke ihe nsị ka nri ọzọ bụ ka mmanụ ga-abụ isi ya wee ide ihe niile n'akwụkwọ Igbo so that onye niile dị akwụkwọ ka ọ gote ya na-ahụ ihe nọ n'ime dị akwụkwọ ọzọ ị nụrụ ihe o kwuru site n'ike nke Chukwu na aja oge na-adịghị anya anyị ga-emeghe dị otu ahụ daalụ
Adema. Ka were nka. Afa gị na-ebi ishi akpọ? Afa gị kwanụ? I nwere afa? Ngwa Chinaza gaa n'ihu, Chinaza gaa n'iru. Ife chọrọ ikwu bụ o nwere onye na-achọrọ ịga ọ ga-agwa onye ya na onye na-emegide ya na ọ na-emegidekwu ya, ọ na-agwa ọ na-emegidekwu ya, ma ọ chọrọ isi ya ka ya na ya gaba n'ebe dị otu a gaba n'ebe dị otu a, onye ahụ nwere ike ịbịa ka onye ahụ kpuchite ya, ka ndị ahụ na-emegide ya ka aka ha ghara ihe niile ha mere ọjọọ ha mere. Akara ekwentị ahụ enyere ọkwa iji akara ekwentị ya eme kpọọ ya na osi ebe a pụọ ka ọ kọwalụ gị nke ahụ. Daalụ. Afa gị na-ebe ishi akpọ na nkenke? Gwa ya afa gị na-ebe ishi akpọ na nkenke o. Ngwa bee ya nkenke o. Biko ihe m chọrọ ịjụ bụ na ọ bụrụ na nwanne gị nwoke gị na ya nwekọrọ anyị ọnụ, ọ bụrụ na nwanne gị nwoke ahụ bịa nwụọ, eyie ya na anyị nke gị nwa, anyị bụ anyị nke gị, emechakwa nwunye ahụ, nwunye emechakwa nwụọ, eyie nwunye na anyị bụkwa anyị nke gị. Na-ajụ ka mmadụ ọ ga-abụ nsọ ma arụ na ọ bụrụ na ichebere ụlọ ebe ahụ enyi nwanne gị nwoke na anyị nke gị ahụ. Ngwa daalụ a ga-achịkọta ọzọ ịchịkọta okwu na oge gasịga anyị kwarapụ. Onye nke mbụ jụrụ onye jere di na nwaanyị onye ọzọ mana ọma ha kedu ọ bụ nsọ ala nakwa ajụjụ nke ajụgasịrị ugbu a ka ịchịkọta ya ọnụ ka anyị mechachibezie. Nwoke jere uje di na nwaanyị bụrụ onye mmadụ mana ọ mahụ, njọ ahụ ga-adụ nwaanyị ahụ n'isi. Ebe ọ bụ na oyihokwe ihe eji mara n'aka eji ama ọ na n'aka eji ama na onye o jikwe n'ahụ o ji egosi na gịnị mere na ya emere gịnị na ya nọ na di ya bụ ụmụ nwaanyị ụfọdụ na-eje mba ọzọ maọbụ na ha na-eje agba akwụna na ya n'obodo ọzọ a njọ ha na-abụ ha n'isi ọkwa na ọ bụ na ị nọ na di ma ndị lụrụ di ịgwa nwoke ahụ amarụ ndị Igbo si na onye na-ama ha dị ebu ya. Daalụ. Nwanne anyị nwoke wee sị na onye ya na mmadụ wekọrọ na nwanne m wekọrọ ana enye ya ebe a onye a nke dị ndụ jezi alụ ụlọ ebe ahụ ebe ọ bụ na nna eke na ana ka esi were na nna nke abụrụ nke ya nke abụrụ nke nwanne ya, ma ọ bụ na aka ke ha ana nwanne ya nwoke nwụọ enye ya na ofe ana ahụ, nwanne ya nwunye ya nwụọ enye ya na ofe ana, ejezi ike ana nke ahụ dabala gị iko nketa nke gị n'aka site n'aka nna gị. Ọzọ ka esi enweta gị ka esi erute na eke aja ka esi erute na eke aja na nkenke eke amaokwe bụ ana aja na amala amalụ na amaokwe n'ụdị. O nwere onye ga-abịa n'ụdị wee si na ha na-aga na eke amaokwe ma onye na-aga eke amaokwe a ga-egosi ebe ahụ. Ọ dị ma ọ bụrụ na ịghọtazi ma ọ bụ na anyị ka ike chọọ ife ụzọ kpọọ ya na 080 kpọọ eze aja maka na oge na-asịza anyị kwarapụ kpọọ ya na 08068461936 08068461936 ma ọ bụ 09139103138 09139103138. Ọ ga-adị nwoke ma dịrị nwaanyị. Ihe niile anyị kpara ebe a na okwu niile anyị kwuru ebe a bụ echiche ndị kpara ya, ọ bụ echiche nke anyị na Solid FM ọka o wee dị maka ekwu. Onye mara nsọ ana onye mara ihe na-ese okwu ya emere ya ka anyị debenụ be anyị nsọ. Jefu eze aja na Kpakpando TV ọ nọ na YouTube maka ndị chọrọ ihe a niile akụzigasịrị ije na YouTube Kpakpando TV na YouTube ọ na-afụ ya idebe anyị subscribe. Ọ ga-adị nwoke ma dịrị nwaanyị mma. Anyị bugharịa ọnọdụ ugbu a anyị abanye n'ụmụ ihe ndị ọzọ anyị mere n'oge oziọma Ejiọfọ eduru onwe gabazie. Abụ m Chizzy ani wee na-asị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma nke onye chi ya zelu. Anyị ga-ewu unu n'ụbọchị nta anyị achọ na Owerri yi maka na ndị na-achị na Owerri nche karịzịrị akarị